ihe kere mmụ na gị bụ onye Igbo agbụ bụ akụ na ụba anyị ka dị n'ezi. Akụ na ụba anyị ka dị n'ezi. Onye rota kịta na ihe niile o ji bụrụ mmadụ, ihe niile bụ ihe ọ kpatara dịka onye bụ mmadụ n'ụwa. Ụfọdụ n'ime ha esigo na million baa na billion. Na imirikiti n'ime ha 95% of it dị outside an Igbo. Ị na-ekwu ka anụ ọgụ na-asị nwanne ka cherekwa. Akwadoghịkwa m ọgụ, mana ana m agwa gị na ya bụ ihe so n'ihe mere na ndị Igbo ike ọgụ na ike okwu adịghịzi onye ọbụla. Kịta ọkwa ekpere Maazị Nnamdi Kanu ikpe wee kpọrọ ya gaa na Sokoto. Nke ahụ abụghị nsogbu anyị, maka na amaara m na enweghị ego eme ya na Sokoto. Ahịze Chineke ndị Amerịka atinyewe ọnụ, ndị ọbụla ị mara na mbọsị ahụ emepụrụ ya bụ judgment ka otu onye member of parliament ọnụ na-eru n'okwu kwukwere maka ya. Ya bụ na Chineke agbagoro anyị ọgụ na ụdị ahụ. Achọghị m ka onye ọbụla pụtasị na anụ ọgụ, mana ihe m na-agwa unu na ihe ji anyị dịka ndị Igbo bụ akụ na ụba anyị dị na mba. Ụkwụ anyị dị na mba, ụkwụ anyị dị n'ezi karịrị nke dị na mba. Ọ na-emezi na onye nọkọta o mmeghe na oruru n'ihe ahụ iji arachapịọm, ma ọ bụ na o ruru na nke na ị ga-anwụ anwụ tata na ọ bụrụ na ị pụghị. Onye Igbo ama mpụnata kpatara otu onye Hausa si ji wee sị m oyimoke na ndị Igbo amaghị agba ọsọ mmiri, maka na onye Igbo ga-asị na ozo ebeghị mmiri ama ya matakọta. Gịnị ka m na-ekwu maka ya? Ya bụ ihe anyị ji aka anyị mee onwe anyị. Ọ bụghị ndị Naijiria mere anyị, ọ bụghị onye ọbụla mere anyị. Nwa ji aka anyị mee onwe anyị ebe anyị na-achọ akụ na ụba. Enweghị onye na-atụ ụta, mana anyị ga-emezi uwe n'ụbọchị tata na ọ bụrụ na anyị ga-ebido kwado ihe a na-akpọ akụ ruo ụlọ. Mgbe gara aga ka anyị mere vidio a na-ekwu ọtụtụ ndị mmadụ ndị ahịa kọmputa village na Lagos agwara ha sị ha na ha ga-aga ebe na-akpọrọ kata mgbakọ ọsị nọ ebe ekwetana. Ị ga-agba asị ndị nwa na ha emere ihe ha chọrọ ime? Mba, ị nweghị ike nke ahụ. Ọ dịkwa n'ọtụtụ mgbe a na-asị na a ga-ebugharị Alaba International buga ha ebe ọbụla ọ sọrọ ha, ọ bụrụ n'ime ọhịa. Dota na ndị Igbo ji aka ha gụọ na Alaba International na ọ bụkwa ndị gọọmenti gwa na ọ bụkwa ndị gọọmenti rụrụ ahịa. Ekwena na a ga-eziga ha ebe ọzọ kịta ha ga-emepetakwa ebe ọzọ a ga na-eme ihe na ị ga-eme gịnị? Ndị nwe obodo si gị pụọrọ ha, ị ga-apụrụ ha na onye mbịaramabịa bụ onye mbịaramabịa. Hapụkwa Naijiria anyị na-eti mkpu. Ya bụ na ọ bụ na o rubeghị mgbe anyị ga-eme ka anyị weneta otu ụkwụ n'ụlọ, ka a mara ka ya bụ egwu ji anyị ka anyị ga-ebenata. Ka mmadụ ga-eji gaa nụọ ọgụ baa mba ebe ọ bụ na ezinụlọ ya na ihe niile o ji bụrụ mmadụ nọ n'ihe dịka Kano, Maiduguri, Sokoto